Turela Dangote egbusichakwana ndị be anyị bịakwanụ nụrụ na ife nke a dịzikwanụ too much na amazikwanụ ma ife anyị agbọ nke a. O wee bụ na nke anụnwa bụkwa n'Enugu steeti ka nke anụnwa na-eme tata anụnwa bụ Septemba 3, 2025 bụkwanụ on Wednesday ka a na-akọwa na moto unu na-afụ ebe a liri otu ezinụlọ enu. Ezinụlọ abụkwa ofu onye n'ọkwọ ma nne ma nna ma ụmụ ka moto unu na-afụ ebe a jidere wee kwụọ ka a na-akwọ tomatos wee chipịasịcha afa ozufa wee kposara n'ala. Bịakwọnụ ka unu nụrụ ka o si wee mee na-akọwa na ife a mere n'ebe a na-akpọ Four Corner Junction nke dị n'Enugu steeti. Wee na-akọwa na ezinụlọ anụnwa na-emekwanụ njem nnukwute ụgbọala Dangote unu na-afụ ebe a wee pụta na amaghọzi ife ọ nyara anya wee jide ụgbọala ndị ezinụlọ ahụ jikwanụ wee na-eme njem wee rigorufa n'elu. Unu fụ ka ozufa si wee gịsara n'ala ebe a ma egosi nwudie n'ihu akwụkwọ maka ndị nwe ihu akwụkwọ anụnwa. Unu fụzie taya moto Dangote anụnwa unu afụ mana wiili ya ife niile anyapịara anyapịa nya taya moto gbarisiri agbarisi ka unu wee malụzie ụdịka spidi nya bụ moto o ji wee rie ezinụlọ anụnwa enu na ka nya bụ ife melụ ndị mmadụ wee gbapụta. O wee bụrụ na ezinụlọ niile ahụ na onwe dịrị ofu onye dị ndụ maọbụ onye akụjiri ọkpa maọbụ onye akụjiri aka nke ya bụ ka a sị ka eburu ya jebe ụlọọgwụ ka eje zọbakwanụ ndụ ya na fancha nwụrụ ozigbo ahụ. Ifu ka esi akọpụta ozu mmadụ amakwọ nna ya amazikwa onye bụ nne na ya amazikwa onye bụ nna na ya amazikwa ndị bụ ụmụfa na ya bụ moto. Biko na ọsọsọ Dangote bụ ife nwere nnukwute moto na Naịjirịa bikonu na ife nke anụnwa na ọkarịkwana ọsọ Dangote nwere nnukwute moto anụnwa na-agba n'okporo ụzọ maka ama na enwere ndị na-ebu kọntena ngwa afịa. Esighị etu anụ akụkọ na ndị na-ebu kọntena ngwa afịa na-ebujasịrị ndị mmadụ ebe fagoro afịa. Kedu ka o esi wee bụrụzi Dangote anaghị ekwe na ndị mmadụ ṅụọ mmiri, anaghị ekwe na ụmụ Igbo ṅụọ mmiri tọwa iko. Ntu a ka o esi egbufa egbupụ si gbughahụ egbuote egbu echi. Gọọmenti na-afụkwa ife niile o nwekwa ife a na-ekwu maka ya. Amaghọ nnọọ ntu anụnwa ka o sikwa egbu n'ugwu Hausa maka ọ bụrụ na ntu a ka o si egbu ndị Hausa ọdọkwa nka moto ya ka ndị Hausa ya akakwu ya ka ọ na-abata na befa nwee ike sie ya chenjie moto buru obere moto wee na-ebubata ife ọbụla o ya ebubata. Unu asị na ọsọ ndị na-aṅụ mkpụrụ mmiri ndị na-aṅụ nna anyị bi n'ime ọfịa ka Dangote na-eburu moto wee binye ka fa na-egbusisi ndị mmadụ. Ọkwa onye nke nwụrụ anwụ mbọsị a orugwe 1 week ya bụ nwatakịrị nwaanyị ji wee nwụ n'Edo steeti. A ka na-akọkwa ya ndị jikwa ya aka ọnụ n'ihu akwụkwọ ka jikwa ya na-aka ọnụ ndị ji ya dragi onwefa aka jikwa ya na-agba onwefa mgba. Onya ka a na-akọwa kịta na nke a bụkwa etu ezinụlọ ka Turela Dangote rigoje enu o nwekwa otu mkpụrụ onye pụtara na ya. Ajụjụ a na-ajụzi kịta bụ ọ na ndị federal gọọmenti ndị low safety ọ na fa ha afọ ife anụnwa ka ọ na fa ha anụ ife Turela Dangote na-eme kịta anụnwa ka o si egbusisi ndị mmadụ. Ndị Dangote nyelu manejimenti ya ọ na fa ha anụ ife na-eme. Kedu ife bata na fe chenjibeghị ndị na-anyalụfa moto kpọta ndị ahụ dụ ndị isi dị mma ndị agha aṅụ mkpụrụ mmiri ndị tozuru etozu nwekwanụ driving license ejikwa na-anya moto kpọrụfa wee tinyefa n'ọrụ. Unu si na fa ya afụ ndị tozuru etozu fa hapụfa je kpokọta ndị Hausa na ndị Fulani na-awagharị n'ime ọfịa ya hapụ ka fa je na-achị efifa na-achị ekpolufa kpopụta n'ilo buru moto binyefa driving license fe nwe jide ndị mmadụ na-egbu egbupụ si gbughahụ fesikwo ntụgharị ndị Fulani befenu n'obodo fa ka ọ na Turela Dangote ohe eje saịdị ụzọ Fulani eje eme ofurodu. Turela Dangote ọ na-ejekwa ụzọ ugwu Hausa eje eme ofurodu. Ọ na-abụfalute befa nke fa ṅụrụ apụsịsị afa n'anya fapụta saịdị Igbo mmanya na onkolosu na mkpụrụ mmiri a na-egbufa fa amawawụ na free station mmadụ fa amawabe mmadụ fa ekpokọrọ ndị nọ n'ilo. Ntu a ka fa si egbu mmadụ daily basis a na-akọ ya ọbụla akụkọ gọọmenti fụcha ya fa agba nkịtị maka na ọ rigorubeghị onye nke fenu. Ndị mmadụ nọzi na kọmentị wee na-asị na ị na-agakwo n'ilo ibu meshino ibu moto iji ọkpa na ịfụchata akwa n'ụgbọala Dangote na agụ na-agba na ị na-agba ọkpa na-emetụ n'azụ na onye ekwe na agụ chịkọrọsịrị pasị n'aka ọ bụrụkwanụ na ibu moto na agụ gbacha na nkọ ichelụ ka fanyalụ ka ndị ala gafee. Ọ bụ na ibu mechin nke ọbụla ibu keke na agụ kwụsị na nkọ ka fanyalụ ka ndị ala gbafee ga-ejekwana ka gụ na fa zọba ilo ga-ejekwana ka gụ na fa gbawa. Ebe ka anyị ebido biko na ndị mmadụ nọkwa wee na-asị na sinsi ife anụnwa ji wee mee na ndị uwe ojii nke Enugu steeti na onwebekwa ife fadere n'ihu akwụkwọ gbasara nya bụ ife na ndị manejimenti Dangote na onwebeghị ife fadere gbasara nya bụ ife na ike na fe enego anya fụkwanụ na ezinụlọ ahụ abụghị ndị ama ama.
onye ọbụla gbazikwanụ nkịtị na ife ejikwanụ wee nụ nke nwanne Fina bụ na Fina bụkwa na onye jelu Big Brother Naija o wee buru ya pụta n'ihu akwụkwọ tinyekwarụ na Very Dark Man tinyere ọnụ na ya bụ okwu ya bụ ife wee sara ọkụ n'ihu akwụkwọ wee wuo na-enweli ndị Dangote megolo alụ n'ụwa ndị afọ ọkwanụ ndị ya ekwurufa ndị enweghị ọnụ ya ekwuchitelufa ndị ndebefa kwugidelugolo ụgwọ ụlọ ọgwụ egofe agwụna ka na ife anyị akpọ ife a bikonu na ife nke a na-awazikwanu m isi ụna bụ onye futurela Dangote nya gbaba ọsọ ka ọ gịnị ndị mmadụ nọzikwa na kọmentị si na Dangote jizikwa ndị mmadụ agwọla ọgwụ ego na si kedu nke bụ every week asị na moto ya egburu mmadụ maọbụ bifo izuụka na-abụ na-aga asị na moto ya kwọpịalụ mmadụ na o nweghị mgbe wiki ya aga ma 2 times wiki ya aga ị ghara ịnụ akụkọ ọjọọ na tulela Dangote na moto ya egburu mmadụ ọkwọ nke nnụsị ka m wetara unu ka mkpụrụ obi ndị azụrụ ike na ndokwa ewepụtakwanụ pikchọ fa n'ihu akwụkwọ mbụ ndị polisi Enugu steeti anyị emekwanụ ka unu marụ ndị